Abụ m nwa okolobịa mụ na papa m na mama m bi na ụmụnne m mana m amagolo ife. So oge ọbụla mama m banye na rumie o mechie ọnụ ụzọ. Ọ bụrụ na ịbata na rumu mami ịkụghị aka ịfụ nwaanyị ebe ọ na-ebe akwa. Oge ọbụla mami a na-ebe akwa, oge ọbụla nwaanyị ama ndụ happy. Especially fancha niile ga family get together. Mami enwere ike ịchị ọchị agbasakwa. Saa anya ka ọ ga-anọ n'ala papia. Saa anya. So ịgbagonu ihe a na-ewutie nwaanyị a adọrọ happy. Nya wee jụbịa sị amọmi kedu ife bụ nsogbu gị? Kedu ife dadi anyị mere gị ji alị anya every time? Nwaanyị akwụsịsịkwa ili anya ife ọ na-emezi bụ mgbe ọbụla netu anya nedo anya naanị. Ọ dị enezi papi anya n'iru maka na ọ gbara na fa na watch. Ọ dị enezi anya n'iru at all. Mana oge ọbụla ị ga-ama na nwaanyị a adọrọ happy na ọ na-ebe akwa ọgụba egwu obebe akwa iji onye ọsị gị na dị melody a na-esogide sa whatever it is na ya ga-fix ya gwa ya o wee luo one day o wee gwabịa wee sị ya na papi a na-achụ nwaanyị nke amarọ ka esi eme na ọ na-achụ nwaanyị datin ya na ebe a because of the younger ones. Ịghọta na if not ya kala ịhapụgo this man mana ya chọrọ ịhapụ ụmụ ya na nyanwa amagolo ife na o nwere ike dinwuo nke na-esotie nwee ike dinwuo mana ndị obele na-abụọ na ọ ga-eme ha affect. Ọsịa na nke na-ewutie bụ na ọ na-abụ jesie ife anwụ bata onwe ka ya si wee sị na ya manye ya na ya na-abụ eweli esebe okwu nye etie na ebelivuru destiny ya sị amaomi ezi nke bụkwa na papafa na-akwụgharị na wow nne afụ na okwu atọmọfụ nkwụgharị na-arụ papafa. Ọsị anọ ọnya nwa na-asụ akwa papa ha na ifenye na-afụ na akpa papa ha na ya afụgo ọpante na ya afụgo okwu nna be na ngwere ifenye afụbe ịghọtago na ọnya nwa na-anụ papa gị na ya maalụ maka na ya chọrọ ka unu malụ does not mean na ife a na-ekwu na ya drọ shọ si oke na ya ga-etinye anya na ya ya wee bido wee sobe papa ya ya ebido sobe papa ya ya na-afụ ya na ụmụ agbọghọbịa ebe fa na-eji eli nne ọta kịta ọ na-enyefe ego na-akpọ ha na phone everything ị ga-ama na ọ na-achụ nwaanyị mana uche ya duburu ya at all until mami ya kwuo. O wee luo one day wee kpọọ mami ya sị ya eni a ga-anata in 2 days time na o nwere ebe fa nwere ọlụ because oge ọbụla papi ya na-anata 2 days time 1 week time 3 days time 4 days time bọsị ụfọdụ ọ pụọ today ọ sị gị nọ 2 days the next day ọ bata ọ sị m nye ejesi ọlụ bata that day nekwe mami ya anya ọ bụkwa na mami ya still na mami ya draw happy ya wesịrị ya kedu ihe ọkwa kwa ya gwago gị na ya ga-enenye anya na ya ọ sị ya na papi ya kpọrọ ya kịta si ya na ya ga-anata in 2 days na-etu o si akwụgharị na papi ya gwara gị na ya ga-anata 2 days 3 days n'ọdụ nwaanyị eje hotel ya sị ya ịọsị ya wesị oke ya wee sobe ọ sị m enye sobe papi ya n'ihe izizi ya mere ya bụ ụzọ chelu papi ya o jee ịsa arụ nye download app ịmagolo all these apps ọ ga-abụ ịconnect ya with phone mmadụ inwe ike mara ebe ọ nọ ịghọtara na papi ya wee move onye wee sue ọ na-aga na ya na-abịa very far because ya na-efollow the app until na hotel gwa papi ya wee luo wee book hotel dulu nwa agbọghọbịa gbago n'elu ebe afọ jenọlụ na-esi bongi ya wee bata na hotel wee gwa receptionist wee sị ya na ọnya na Mr. onye dotu bụ ife weta ID card ya zukie because na ya na-aza afa nna papi ya sị ya nọ papi ya bụ ife anwa na ọfa na abọsọ nọ na ya na-eme ife na moto wee holduzie ọnụ na ya chọrọ ije for ha. So this receptionist ịgbagodo na ya makwuru mma nwoke do oke ọmụghelili bịa room fa nọ na ya wee jebe loan na ọkwụlụ n'ọnụ ụzọ nzado ka nzado ndị achọ ka adụ shọ na papi ya na ya chọrọ excuses wee kụọ aka papi ya wee bịa wee mepeli ọnụ ụzọ nebie na ọ mara ife ọ ga-eme dịka ọ nọ na bed wee jụbịa sị who is that? Dịka ele nwerezikwa ihe oyi papi ya mọtọwa papi ya wee sị the girl na this is my son wee sị nyanwa na this is let's use Nkechi. The girl wee sị ya hi nya sị ya hi papi ya wee sị ya kedu ife ọ na-achọ hia kedu onye zitelie enu nya wee sị ya na mami ya zitelie. The girl nọ na bed koja kunye ozugbo
chila akwa ya yinye ozugbo kolo akpa ya nzawum gbafuo. Ya wesi papi na mami agwale ya na ị na-akwụgharị na-agbawu ya obi. Niama na for like 8 years na mami adube happy and you don't care. Ni choro di ma obulu nyanwa bu nwa gi notice na nwunye gi your wife is not happy. Mwa bu your son be ife man we joba nwunye gi. Amoro mu na no gi nwa bu the source of happiness na ndụ this woman. Ni amoro. So ni ihe ka ị na-eme na mgbe mami agwale ya ni believe nya si na ga-eji anya wefu. Nya do totally disappointed in you. Nya do ashamed of you. In fact, ni bugo that love nyanwe nebi na say father. Now that respect nyanwe for you is gone. Chai! Osemo this man okolo say nya biko. Nya gbasakwa na family. Nya gbasakwa na family. Nya we say anya ga gbasa family gi. Obulu na my mother do happy. I would have not. Man, as long as na my mother do happy, that is better na mami ajebelo onwe do happy than not ilia down. Nyawa blonye ga do happy. And then if ne wokelisi iwoni ihe ni na abona. For one day, he never cared. Ma this woman on a wiwo, on a mwamu, or not draw happy. No, it's just chefe but odobalugi ni neri. Nya do disappointed in you. Ona ayi asanya gwana mami. Si ani aga change. Ni aga do show na mami adobaze happy. No nwere for bo na mami agwale anya me. Ni ama me. Ni aga me whatever it is. Ni abo na mami ado happy. Chey! Ike gwụrụ. Ụmụ nwoke ụfọdụ Oh! Ị ga na-cheat nwaanyị ado happy o. And ịgbakwa na nwaanyị afọ adro happy. And you're still comfortable doing it without caring. Oh! Onye ọbụla sekwa na ọbụla ya. Ọbụla na nwaanyị amọrọ na ị na-cheat, it's a different case because that pain will not be there. Ịghọta na ọma. But that na nwaanyị ga-ama ife ị na-eme na agwa gị ife ị na-eme. You keep on doing this just because you feel you can. And because of whom she's not going anywhere. Osimunne ni ajesile bataje chọta ụlọ. Maka na iwo papi ya na-ewe too much. Ni nwere ike iji ihe kụwa this man isi. Nye je chọta ụlọ kwalụ ngwongwo ekwapụ. Osim na kita na na-akpọ mami ya 24/7. Ni amara ma papi o change go. Mani ajụlụ mami ya. Oge ọbụla ọ bịalụ bie nya jụ onye si anyị emebine m ụdị eni a chọrọ. O gosili unu no change. Ka o gosili unu no change. Maka na ibirozi with them. N'ife ji wee wetela anyị akụkọ bụ maka na gịnị mere ndị achọlụ ka agwa mami ya ihe nyafụrụ. And na ọbụlụ dị agwa mami ya ihe nyafụrụ onye agwa anya je gbasa die ka o jebele onwe ka ọ do happy. Na nwaanyị a ga-anwụnarị ya na high BP one day. O sị mụ na for the first time mami ya mụrụ amụ for past 8 years bụ ka chọtalụ ụlọ kwapụ. Nwaanyị a wee bịa bie ịma na ọ na-achị ọchị. Ịma na mami ya nwere ike igwu egwu without anya mmiri agbaghị ya. Chukwu mekwalụ na ebele. Very selfish people. Ike gwụkwala. Ezokwu na ị na-akọla anya anyị na-efili but no gị nwa mmalụ how deep your mother the hurt. And ebe na-ewokelisi m iwo bụ na how can you be the one who chọpụtalụ na mama ga draw happy instead of nwoke ọkpọlụ di ye 24/7 na ọ na-abịa beghị maka gịnị ebe o nwere ike ịchị ọchị. Ụfọdụ ụmụ nwaanyị na nwaanyị nụrụ adị na achieve gị ihe niile dị n'ụwa. Ụfọdụ ụmụ nwaanyị do very scared of living because they can't cater for themselves. Ụfọdụ ụmụ nwaanyị do very scared because of ihe people ga-ekwu. Then some of them choose to nwụrụ n'ime ebe afọ maka na a na-anụ di. Ọ bụrụ na that pain what that marriage. Then agwa na mama gị o. Ọ bụkwa na that pain ifụlụ na mama gị. No what that marriage. Then tell your mother ihe pụta na ya unu afụbe ya. Chukwu meelu that man ebele. Isi kita ka happy ekpebe. You want to leave your marriage. He's not the only man cheating. Nga na-akọ yili. Buto ya kita ibunye that woman ọ nwụrụ isi na marriage. A na-akọ yili. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.